Igbo mụrụ nze mụọ ọzọ asị m ka onye chi ya zere ebe anyị nọ n'ụbọchị nke tata bụ na nke dama na anyị nyere ego ka ọma ọpụreshọn so na nke ya ka nna tata asị m ka anyị pee ya visit sikwa nnọọ ka nye na ọpdeti ka o si adị ka anyị maranụ ka o si jee. Good afternoon, sir. Ọ dị mma, sir. Nke ka ime kwalụ? Eri kekwan kini? Kekwan maka arụ ya? Okay. Mana lowere ta isi je oge gara aga abịa wee jesie so dị mesi ụmụ ofu si nawazie spend some weeks a month agwa m spend before m abịa chere azụ so spend chere wee jebekwa again wepụ ofu maka ofu ebe ọ ka ọ dịbụ wepụzie ofu si ụmụ oke Mogawazi, you can some more. Nasio, Cheshire, Nature Tajazo. Sassinja, your mammy, your mammy. So can I use mammy as soon as mammy, mother active. So no question, I gave me another one. No, Monavazia can get towards your 1 million naira. We say for hot. Can you natural 1 million naira? The Bemagorum keys. Asị yes na obodo na ha chọpụtara oge a na-enwere ihe ga-eme ka eme ha na-abụ the same time na ofu ka ga-eme si eziokwu si mba na ga-ewepụ ndatin na ihe nọ ịma na ọ dị ebu ewekebe n'elu nke izi agbapụrụ n'elu nsogbu anyị mamịrị so amezie nke ọzọ tezie n'ebe nsogbu na anyị mamịrị bụ yiwazie mamịrị nọ ka ha wepụzie nke ịnụ afta anyị waziri mamịrị ka asị mba na ama ewepụ na m ga-eme operation again ka e wee dozie otu ọfụma ya isi ọ na-asịketa ngụ wee bịazie afado n'ọgwụ obodo n'ọgwụ bụ yeah, 81 division, 82 division. After Livestock medical diagnosis. Even cabo, I'm the test. I am test. I can tell my test. Even the kiss in that is young to 5 this thing. Young to 5. 520,000. Ogugo. So last when I go to Kuzi, can we raise a Kachukuma, your 2 man or Gabadas? Badas of he said DJ choose back a German operation again. And then all bad as you can open me for. I don't know because I'm not going to go and leave I want to leave for man not so bad. What the person can most of our draw ask him now come there malifacing man. That since ya na ya funura, you kunuro. But you made off my because darling, making a cool become a one and why. Because I'm happy because darling. So bad draw. Kuna fugonuka osije omego first operation IG Makia and all got successful. Oh, that first operation I to Legonia. Omego that first operation. Here the post-breast cancer the 82.
So ọ gbadago kịta to 62. 62. I mean 68. 68. So ọnwụ ọgwụ ọ na-anwụ ọdọgwụ bụ 120,000 na-ede ọgwụ ebe a ọ na-adị how many? 5. Diko ọ bụ na o nwee ihe yela anya aka gotele ya dịsị ọgwụ just biko si abụ ihe anyị nidizi kịta ọgwụ ya na-anwụ ya na sustain that posting ka ọ gbada to 22 maka 22 ka ọ kwesịrị ịdị na nwa obele ego o ya ejikwanụ wee na-eli nri maka sị na onye na-anwụda ọgwụ ga na-eli nri so asịkwu m na ọka nkene unu maka the first one ga so it can only get better. Daalụ, may God bless all of you. Daddy, I say no, come down and tell me kiss me. Okay. So na ọgwụ ebe a biko ị nwekwa ike igote ya send ya anyị ma ọ bụ na ị nwee ya na shop gị ị nwere ike ede m na WhatsApp bịa wele ya wetele ya. Chukwu gozikwa unu. Nna anyị na-afụ na ọ wepụgodo first maka that thing the two. Nke izi ebe eme operation n'enu afọ ebe a na nke ebu a ewepụgodo first men one ahụ nke ọfọzi nke ọfọzi bụkwa nke enu akwa nke enu a ewepụgo nke dị ebe nsị anyị ewepụgo nke dị ya na-amụ so ọ na-anyụnwuzi mamịrị kịta ekene dịrị Chukwu so ọ nke a ka ọfọzi mana before nke a pụọ ọ need ịnwụ ọgwụ a wee sustain o depository ka ọ gbada to 22 so ebe a ka ijedobe ọjọọ supplement ọ ga na-anwụzi ka o wee regain onwe ya before ewepụ ya it can only get better. Chukwu gozikwa unu so o nwezikwa ka o si adị mana ka ekwan ka isi a sustain since ya okay with that very one ihe ọ na-emezi bụ ọbịazie na nke enu a ọbịa okewe gbagote kwe na nke ha ncha niile nke bụ na-aga n'iji ụzọ kịta chọọ ka ihe mamịrị chọọ ihe mamịrị n'akwa m niile na-eticha akwa m niile mechichi jiri nwayọ kọwazi. Sorry. Oke asị m na ọka mma ka ime mba mere ọfụma daalụ m biko. So Igbo mụrụ nze m ọzọ asịkwa m ka onye chi ya ma gịnị ya zere. Thank you sir. Okay. Onwe ka o si dị ị anụ from me. Okay. You go? Okay. Daalụ m biko. Amen. Okay ma. Ngwan ka ọ dị sa o.